Nkem akọnam. Nkem bụ Nkem. Nke anyị bụ nke anyị. Ọ naghị ara ahụ ihe m abụrụ nke onye ọzọ. Ya kpatara nne m ji lezie anya gụọ m Nkem akọnam. Onye adịghị ka ibe akwa na-egbu ya. Okike kere obi mmadụ kebiri ya ụzọ abụọ. Otu ụzọ nọ n'ime m, mmezu ya anọrọ n'ime gị. Agụrụ gụwa obi m, ọ chọsiwe gị ike. O nweghị onye ekere kee sọ ya n'ụwa. O nwere onye obi gị na-etiri, nwekwa onye obi ya na-etiri gị. Obi bụ anya nke atọ, nke na-ahụ n'ihe na-ahụ na nzuzo. Ọ naghị atụ asị. Mgbe ọbụla ọ hụrụ ọkara ya, o tisiwe mkpu ike, biko bịa mejuo ndụ m. Onye jụrụ ịhụnanya mara na nke ya agwụla. Ịchọta ọdịnobi gị, ụwa a abụrụ gị saa aṅụrị. Were nnọọ nwayọọ, adịghị eme ya n'ike. Nke gị bụ nke gị, nke onye ọzọ bụ nke onye ọzọ. Legide nke gị ma lezie ya anya. Onye ahụ obi gị nabatara, jisie ya aka ike. Ụdị ya adịghị abụọ n'elu ụwa. Ekpere m ụbọchị niile bụ na nke onye akọkwala ya, n'ihi na ịhụnanya bụ ihe niile.